Kemgbe mbọsị a m fụchalụ, adị m ehi ozi ụra. Ị na-ekuba ha ụra. Engwọdụ ha ewu. Ọwụ ewu, ọmụ amụ adịghị ehi ụra. Nwa nna agwa gị, abịa n'okwu nnukwu dịka onye nwasụkarị. Hei! Ọ bụ n'alụ. Chineke kụpụta ịba. Ọ bụ ịba. Bụ. Hei! I'm pretty sure I've seen three elegant, beautiful ladies. Are you guys famous? I'm quite Hey! Ụgbọala nke mgbara ọ kakọ nke ọha anyị na-abụ ma iwe jikarịa ogurula atụkwalebe ọnụ. Every cool. Ọ pụtara na ụmụ agbọghọ malụ mma na-arụkọ ọrụ ugbo. I don't understand. Ka ihe ọnwụ n'ọwụ. Ọ bụrụ na m abụrụ onye iwu, m ga-asị na ị na-esikwa. Emeka, ị na-eyizi m nne egwu nwa. Emeka dị ka ewu. Achọrọ m ịnụ gị, ọwa ifufu. Onye ọkụrụ ebe m ugbu a. Ọ wụ ịbịa ya, itechi isi pen, ee, makpọ n'ụlọ. Probably pay for your car or something.